akwa ifụlụ onye ụwa gị ife ọbụla n'ụlọ ya ụwa mmadụ mmụọ ife ọbụla gbaa mbọ na ịmatala ebe ahụ gbaa mbọ na ịkwanyere ya ugwuluelu ya gbaa mbọ na ị na-achụ aja ikwesịrị ịdị na-achụlụ ife ama onye ama ife ọbụ na ịrekọgnaiz ya na ọnọ ebe ọ bụ agwụ gị mmadụ nwere ike bi ụwa wụla nwụla agwụ one na one nke na-abụ na-apụta ivere dị ka oke agwụ dịka nwe agwụ nke dịkwa minor na onyinye mmadụ ji bi Owerri ka nwere ike si nnukwu nne gị si nnukwu nna gị si na nna gị si na ebe dị iche iche ụmụ onyinye anwa ịmatụ ya rekọgnaiz ya anya ebe o si ị ga-afụ na ọ ga-apụta ife ọfụma ị ga-afụ na ọ ga-apụta ife ị nwere ike iji ife anwa efu na ọ bụrụ dịka na ife na-akpa bụ ọda ọ bụrụ na onyinye anwa na o si n'ime ebe o si agwụ anwa onyinye anwa ọ dịka na o si n'ukwu nne ije rekọgnaiz ebe agwụ anwa si efu na ọda ahụ ị na-akpa ijiri ebe ọgaranya ahịa apụta onye ọzụkwa ọda ka ya na-akpa ka onye a na-akpa bụkwa ọda ị na-akpa ka ya na-akpa ọ nwe ife asị na-emegasị ọ na ndị mmadụ a na-ada ama